Chidima Ezeala nke ngalaba na-akwụ maka ihe mmemme n'ụlọ mgbasa ozi ABS Anambra Broadcasting Service Awka bụ nyanakwazi ụmụ nwanne ya bụzi nnọọ ndị chikechikọtara aka ọnụ wee fere nne ha nwụgoro anwụ aka je nke ọma bụ Oriakụ Caroline Ezekobe ma bụrụkwazi onye nke niri ozu ya na mbara be di ya bụ nke dị na Ogunzele Village na Awka Etiti. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ etinyebụ mmemme elimozu si wee gaa. Ọtụtụ mmadụ bịara emume a gụnyere ndị ọrụ Anambra Broadcasting Service, ndị otu Catholic Women Organization, Retatina Healthcare Foundation na ndị ọzọkwazi. N'okwuchukwu ya na St. Joseph Catholic Church Awka Etiti, ụkọchukwu George Adimike kwuru na ndụ anyị n'ụwa bụ mmekọrịta anyị na Chineke. Otu anyị si bi ya na-ekpebi ebe anyị ga-etinye ndụ ebighị ebi. N'okwu ha gwara ABS, ụmụ ya gụnyere Maazị Eberechukwu Ezekobe, Sista Nwanneka Ezekobe na Oriakụ Chidima Ezeala kọwara nne ha dịka nwaanyị nwere ike, amamihe na obi ebere, onye mkpọrọgwụ ya ga-adịgide n'obi ndị niile matara ya. Ha gosiri ekele maka ndị niile sonyere ha na nkwado ha nyere ezinụlọ ha n'oge a. Ọ na-asị m nwa m jebe na m okwu n'azụ na-ayọ Chineke pụrụ m ihe niile ka ọnwụ ya ka ọ bụrụ olileanya n'ebe anyị nọ. Ndị m bụ nwaanyị ọma, ezigbo mmadụ, wee na-asị ka obi ya zuo ike na ndokwa. Oriakụ Ezekobe hapụrụ ụmụ isii, ọtụtụ ụmụ na ụmụ nwanne ndị ọzọkwa. Site n'Awka Etiti, Faith Onyinyemuche, n'akụkọ ụwa ABS.